People's Club bụ ndị ezigbo omume. Ewo, People's Club bụ ndị ezigbo omume na Nigeria. Odogwu, ọ dị ofele, fa kwesịrị ekwesị, ezi afa ka ego a na-akwadebe. Ọ dị ofele. People's Club Odogwu. Igirigi adagbukwa n'anyị Odogwu, Odogwu, Odogwu. Igirigi adagbukwa n'anyị ọkụ si adị o. Igirigi adagbukwa n'anyị. National President, People's Club of Nigeria, Prince Titus Ike Omezuoke, anyị sokwa n'azụ onye ọma chebe anyị. People's Club ono dị sọnụ. Ife anyị bido na bụ onye ka anyị wechi ala azụnụ. Ọkọ omena onye aka anyị ji kalịsịanụ. O ji ife nwata tinyezienụ n'ukonu. Akalobe na owetu onwe anwụ ife welụnụ. Ezi afa kakwọ n'ego. Mgbomgbo, ayabaya, igiligi. Ode n'igwe nna ọnọfịa n'ịdanye nsọ. President People's Club Onyoma need usonu. Titus Ike Omezuoke bịa fụmanya. Ayabaya, mbom, iyam, igiligi, ayabam, mbom, igiligi. GBC Chukwuka akụkali adị ụsọ. Na tenyelu nwa ogbu n'ịdị anya ụsọ n'ụdị Igbo na Nara gafe. Are n'Okonkwo gafụmanyanụ, eburu chairman n'Ọnịcha n'ịdị anya ụsọ. Ato Okonkwo ọfụmanya, atọ Richards Onyoma n'ịdị anya n'ụsọnụ. Onye ndidi na-eli azụ ugbo. Onyoma n'otegokwa n'iji n'udibe. Dezie na ọbago ya aka nụ mana ọ bụrụ nkọnkọ. FFBC Nwankwọ gafụmanya. The tallest man n'ụwa fụmanyanụ. Osofia one na Nofiano. Ayaba. Imperial photos no so kwebio. Iko Ojukwu nọkwa nso. National Secretary People's Club need usonu. Kimbo Ojukwu nọkwa m nsonu.
onye mana dị manye wesi gị lụba ọnọchie mazi onye aja ni obi go gafụ manya nụ son of this only gebi ezi nwarụ ngwa afụ manya nụ onye aba ngwa na gị nwekwa na enwenụ yaba igirigi mbụ people's princess ni sonye bio jive bio ni di muso Oliver Nwilozu egafụ manya nụ onye umoji bịanụ ọnụ na-ekwulọra n'umoji n'idu sọnụ nwa ka ibe ya onye mana ngị isi na ọbụrụkwa n'ụzọ ego ka eji ama mmadụ ezi omume n'osokwa bụrụ eziokwu n'osokwa n'ụdị agbụ igwe ndekwa n'ide mụ sọnụ onye ọma n'ide anyị mma Oliver onye olulelu a na-akwa ebe Sunday need you so Georgia no Sunday need anima Udemu baka gafu manyano nwonye orivije nwa eze amala malu n'ogechi Odozi Akụ People's Club nekene need anima nyisingi Honorable BCS Nwano Nwonye ọbani dị anyụsọ Ayaba mbom Osi gravel nwoke kebie ezi nwanne obi n'idi ụsọ Onye ma ụnọ bụkwa n'egwu ibido ka anyị so ya gbazi anyị ga-agazi na mmiri o ihe ọkụ ụzụ gafụ manyanụ National Legal Advisor n'idi anyị ụsọnụ nwa ọkụ ụzụ bịa kene ọ dị nkenke eme ile n'idi anyị ụsọnụ enwe ọkụzi n'osiri na akpọ ị gafụ manyanụ ị ga-atụkwa m iche ka ntụọ ya ichenu n'ịtụọ m iche ma tụọ ya ichenu ife ị ga-eji tụ m iche n'ịmalị amalụ nke m ga-eji tụ n'ịmalụ n'ọbụ n'okwu o siri nwa osiribe nwa onye ọdanibịa ome ọkachie ayabaya anyị agọrụ n'osa na-ebi aka na-edela n'akwụkwọ dị ụsọ ogbuefi nna nyelụgo n'idi ụsọ nụ nwa fada dị n'idanye mmanụ ọgọsi nwe ilo dị ibe nnọọ egirigi National Lord Idi Uso anyị ebukanu anyị nwezili ngwu na mba no ilu na Lagos na anyị nọkwa ya
sanyi bilinu akaji akono ayaba People's Mayor n'iso kwanye bili ezi nwa nnọrọ ka ga-afụ m anya nụ onye ọma na otegokwana iji banyela anyị n'otu nụ Samuel ọnwụmalaeze ga-afụ m anya nụ Machado n'ịdị anyị ụsọ nụ nkeke enyi na-achọ igwe nye ọsọ nwa onye nzu ugbo nke ị ga-afụ m anya ayaba Michael Obala bịa nwanne nini dị m ụsọnụ dike eji aka tite egonu onye ọma na nga iji aka kwụsị dị mba ibe n'ụzọnụ a ga-eme igine a ga-egbu ya egbunu pawa Mike odemena iji anyị ụsọnụ o siri na akpọ ya ga-abụ mmanya nụ onye ọma aya Bolingo inọkwa nso ezi nwa si obodo ukwu wepụta ụwa nụ Bolingo n'iri kakwanụ mana ipelumpe mmadụ n'ụwa nụ mana ife ị na-eme n'ụwa n'orika nụ nwa Osadebe esi gị bịa mmanya ị ga-eti m ibe ka ị ga-amụmụla ị ga-egbu m egbu ka ị ga-ebe m ụkwụ ị ga-ebele ọnụ chukwu nyelu m mbanụ Bolingo na-ekwu ọnụ n'iri kanụ ezi nwa eze n'isokọba bili ife anyị nyere ịma nlalụ ya ọfụmanụ George nwa Chukwu ji egwufu mmanya na ezi nwa rigide n'iri anya ọsọ ebe People's Club ulu n'orika Nigeria niile na anyị nwezili ọkwanụ ụwa na anyị isozi bili nụ anyị ejebezeri Ibadan nwa ilu anyị n'isokwa bili eburu chairman n'Ibadan n'ịdị anya ụsọnụ onu mana nwa eze adefunu na mba onye ọma na ngị ka anyị ji egwubere bịa bụ Ibadan ọnwụ emeli aka na-edela anyị akwụkwọ n'Ibadan onye ọma na idekwa anyị nsọnụ ayaraya igirigi anyị anazie n'ugwu Awụsa nụ Kanu ka anyị na-abata abata James Akofu manyano eze kwesịrị ebulu chairman na Kanu dị anyị sọnụ inelotekwa ndị so ya alụ alụ desi Nwochukwu sekretari nọkwa ya elemu mmụọ otu anya isolu n'ezienu Petro na anyị na Kanu nọ na anyị ọfụma dị nwanyị udo bịa kene ayaba Sedoni do sanu socialist government name chief need anema chief chekwelo no so kwa na kaniru igili chekwelo Odogwu igiliga da
SN Okonkwo National Petro Ifongu mere mmadụ eriga no na Daniel Obi manalo muono ma People's Club n'elotia Dio de mezo gafu manyano akudi na nwanu nenu wanudo onye ka gagwazi ko wenu Zioko nyane di anyuzono Beti na Josu ni di anyimano Ivo Okonkwo ni di kwanu anyuzono Take it easy Ngodili no kwansonu na Abakaliki Every German na Abakaliki ni di anyimano Mayors Palace ni di so Osili na boy gafumanya ayaba digilidi Ijesia no kibega no insonu Nwa metu ni sokwani bili legal advisor na Abakaliki onyoma Anye Luciano na Bangwado Franco wole no sokobili unique koko ni di uso Onu manivo ku melmaro na babulisi Onyega fuzi chi anyano Manive chukwu na alu no buka na chefore foku jigwa Ndi mmadu ebido gwaloba n'ụlọ ọzọ nụ Ọ bụ onye bụ n'ike chukwu osili na fuwanya ayabaya gigili Ukwachi n'aka sokwe ya ezu nwokoli osisi kpọrọ nkwa atụla anya ọdịda mana ọ dị fọ Omo kache ni di anyu sonu akulo no ni di manu Okigbo nde ni di anyu Nwa menyelo gwenro n'obi Jesi nwoke afọ na ripte gafu manyano The lost wish di nanyo sono Ife chukwu kunu wa no gemenu Ono manifa ne mema nwanyị adịrị ya ndezi enu no dịrị ọkwa n'ụsọnụ Lady One Nigeria, Agri-Field. Madam Stella ni di anyu sono. Nwa ibisi biaga fu manya no nyoma ni di anyu sono. Gracia na bano di kwanu sono. Umu waga fu anyanya. Atuma nde ni di anyu sono. Ndi lote na ndi ne lote rono. Biko nu nebu na ngosili. Fabian Odogwu gafumanyano nwa nofia ni de anyusono right time onyama ni de anyuso umu wa kwano mugali unebu na mebu onye lota nebu na mu onye lota kwa sebu na mu onye ne lota di sebu na mu na mmadu kali osili na onu biano ayabaya igirigi Madam Lisbon ni de kwano sono Arabali kwa gafumanya o Augustine Milo di beni di sono Ekene linu chukune ni wana malu gibi Ogwevi na nyelugo Igirigada ukwanani o Igirigada ukwanani o Igirigada ukwanani o Ada kwa libe Dikena bwalizi ni sobili Mosu bia